Igwebike TV ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile n'aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewono. Ndewo onye ọma na-ege ntị, nnọọ na Igwebike TV ebe anyị na-ewetara gị akụkọ ọma. Afọ m bụ Oriakụ Chinwendu Ụbaka. Isiokwu anyị taa ga-abụ maka nwa izizi na ezinụlọ. Kedu onye anyị ga-akpọ nwa izizi na ezinụlọ? Ndị mụ na ha ga-adị wee karị maka isiokwu a taa bụ Eze nwanyị Chinwenwa, Eze nwanyị Ngozi Chukwuka, Ogbuefi Obiefuna na Apostle Nnọọnụ. Ndewo. Daalụnụ. Nnọọnụ. Isiokwu anyị taa bụ nwa izizi na ezinụlọ. Kedu na n'okwu Igbo kedu anyị nwee ike isi na ọnya bụ nwa izizi na ezinụlọ? Apostle, nwee ike ibido ịkọwara anyị ihe ma bụ nwa izizi na ezinụlọ na omenala Igbo. Daalụ. Afọ m bụ Charles Ibekwe. I'm onye Enugu State from Eziagụ Local Government, Enugu State. Ihe m nwetara n'ọnọdụ nke mbọsị nke taata anyị chọrọ ịkọwara ụmụ nwanne anyị na ndụ n'ebe ọ bụ na afa anyị ntị wee mara na nke mbọsị nke taata amagbuo onwe ya na nwa izizi na ezinụlọ na-abụkarị onye a ga-asị na ọ bụrụ na nna a nọrọ nwa izizi obute ụzọ wee chedebe ụmụazị, chedebe ndị ọzọ na ndị ọzọ na-esofa na osotoro ha ite ekike arọfụ ndị ọzọ okwu ya, because onye izizi na ezinụlọ bụ onye a na-afụ ọzọ osotoro nna osotoro nne, because responsibility ha nke ndị oyibo na-akpọ responsibility bụ na ele na ezinụlọ. Otu anụ ka o si ezinụlọ n'ala Igbo, mgbe nwoke nọ n'onwere nwa izizi ọ na-agba mbọ wee fụ na o nwetara nwa ga-anọchi anya ya na ọ bụrụ na ọ nọrọsi anụ nwa izizi ga-anọchi anya ya, ga-ete ekikwe care of ụmụ nwanne ya, ga-eme that na ezinụlọ ahụ ha man lose osote vision ka a na-akpọ vision bụ na nkọwa ezinụlọ. Osotolo nna bụ ihe nwere na osotolo bụ the anya eji afụ ụzọ n'ezinụlọ. Daalụ rinne. Daalụ. Eze nwanyị Ngozi Chukwuka, o nwere ihe ị ga-etinye n'ihe o kwuru? Onye ajụjụ Chinwendu, ekenekwa gị. Ekenekwa gị nnọọ. Chinwenwa, Eze nwanyị Chinwenwa, achịrọ na ekene gị. Ekenekwa gị, anya m hụrụ gị atọkwa m.
etu a Ogbuefi ekene gị ana m ebunye ya ikpele m ọdịkwa naanị maka ịma na asị na afụ nze dị okwu nwaanyị ekenekwa anyị apọstụl ana m ekene daalụ nọ ka anyị si nọkọ tata nwanne anyị nwoke alụtụsigo aka n'ife dị iche iche n'okwu okwuru apọstụl alụtụsigo aka ka m tụkwasakwa ka okwu wee na amamife wee na-aba ụba. Ajụjụ si nwa izizi n'ezinụlọ ebe a ka ajụjụ a gbadoro isi okwu ya na anyị ga-eneba anya n'ife na-abụ ife nke mbụ anyị ga-ebu ụzọ nebe anya bụ ezinụlọ. Gịnị bụ ezinụlọ? Ebe a ka mmụọ ga-ebido maka na nwa izizi ọ bụ nwa ọbụla amụtara maka na anyị na-eneba anya n'ajụjụ a n'ịgbado ụkwụ na Igbo kpọmkwem ya na ajụjụ a ọ ga-akarị ikwu maka sọsọ nwa izizi ya na ibe ịkpadoro ya kwụ bụ n'ife ịkpọrọ ezinụlọ ya nke mbụ wee bụrụ na iji zaa ajụjụ a anyị ga-aghọta ife bụ ezinụlọ. Gịnị bụ ezinụlọ na nghọta nke ndị Igbo? Ezinụlọ bụ na nwoke na nwanyị tozuru etozu na ụmụnna nwoke na ụmụnna nwanyị zuru oke bịakọta n'ịgba ndụ ịnụ di na nwunye ya nọ site n'ịgba ndụ ịnụ di na nwunye ka Igbo si amalite ndụ ebe a ka Igbo si wee nweta ezinụlọ ya na ọ na-abụa na nwa izizi a na-ajụ maka ya na-amụrụ ya n'ime ezinụlọ na-amụrụ ya so n'ezi nke a na-amụ asọ n'ụlọ n'ezinụlọ ya na-agbago ndụ nwee di na nwunye nwaanyị si na ụmụnna ya bịa na ndị be di esi na ụmụnna ka bịa wee duru nwaanyị ewee mụta nwa a na-ekwu maka ya. Nke ọzọ bụ izizi. Gịnị bụ izizi? Izizi bụ mbụ nwa mbụ n'ezinụlọ a nke a kwudolu ka o kwesịrị isi kwudo site n'ịgba ndụ ịnụ di na nwunye. Nwa mbụ a na-ekwu bụ nwa mbụ gịnị? Nwa mbụ dị ndụ. Kedu ọ bụ na nwa mbụ atụli ime ọ bụ na ọ dịrọ ndụ anyị ma na ọnwa izizi ka ọ bụ mana onye na-anọrọ ndụ o nwere oke na ọlụ ya na ajụjụ a bụ nwa izizi na ezinụlọ anyị ma na ọ dị ndụ dịka nwanne anyị nwoke si wee kọwa personal responsibility si ka ntinye n'asụsụ Igbo ọlụ dịlịa ọlụ na-echi ọ ga-alụ na oke dịlịa ọ ga-arata ya na nwa izizi na ezinụlọ bụ nwa izizi nwaka aba na di na nwunye mụta nwa wee dị ndụ wee nnekwasị anya dịka nwanne anyị si kwu ya na nwa nwee ike bụrụ nwoke maka na ọsọ tupu ma nwa na-ebu ụzọ abịa ọ bụrụ iwu bụ nọ nwoke ọ bụrụ iwu bụ nọ nwaanyị ọ tupu nwa ya na ọ bụrụ na amụọ nwa ọ bụrụ nwa izizi bụ nwaanyị ọ bụrụ ada nke mbụ ọ bụrụ na amụọ nwa ọ bụrụ nwa izizi bụ nwoke ọ bụrụ di ọkpala ya na ndị ụmụ nwoke ndị ọzọ na-esote ya ka bụ si ọkpala mana maka ifi na nyanwa bụ isi ọ bụrụ di ọkpala nke a bụ ọ bụrụ isi ọkpala ọ bụrụ na nwaanyị ọ bụrụ na ada dịka nwanne anyị nwoke sizi wee kwu ndị nne na nna enwego obi elugo fani na kịta na fe nwee na onye nke ịtọ na fe zue n'oke maka na ọbịbịa fa na abụọ bịanụ ewepụta na mmadụ nke na-emefu onye nke ịtọ onye nke ịta onyenwa bụ nwa nke izizi fa na-elekwasịzi anya ka nrapụkwu ya ebe a ka ndị ọzọ nwee nwekwa ike tinye ọnụ.
daalụ rinne. Daalụ. Daalụ. Eze nwanyị Chinwenwa, o nwere ihe ị ga-etinyere anyị n'okwu a? Ndewonu. Ndewo. Ka m kelekwa ọnụ otu ndị be anyị si be anyị. Achọrọ m ịsụ asụsụ ndị obodo m ka ndị si ike. Ka m kelee unu otu anyị na-esi ekene. Mma mmanụ. Ekele gị. Mma mma onye nhazi anyị. Mma mma Igwebike TV. Mma mma ụmụnne m nwoke abụọ Ogbuefi na Apostle, asị m unu mma mma. Eze nwanyị ekele m ndewo. Ka ihe nwere ike ikwu ọnụ maka na Apostle arụtụrụ aka ebe ọ rụtụrụ aka. Eze nwanyị Ngozi Chukwuka arụtụkwa aka ebe ọ rụtụkwara aka. Ebe ahụ ọ rụtụkwara aka, ọ nwekwara ihe m chọburu ikwu bete okwu olu ya. Aga m agaghachiwakwa kwuokwa nke ha kwuru ekwu. Ọkwa ka m kwuo n'elu nke ha kwuru ekwu ka m ga-achọ ime ugbu a. Nwa izizi otu m si ghọta, otu m si hụkwanụ, ọwụ nwa nke ahụ mepere akpa nwa, nke mepere akpa nwa nwaanyị. Nwanne anyị nwaanyị si nke nwụrụ anwụ agaghị ahụ ya asị, agaghị ahụta ya ka nwa izizi, nke ọwụ nke dị ndụ. Achọkwara m ka anyị ji ụzọ abụọ, maka na anyị bụ ndị Igbo, anyị na-akọwa ihe a na-ebezie ya na otu ndị Igbo si eme omume ha. Ka anyị ji anya abụọ lee ya otu omume ndị Igbo dị na omenala ndị Igbo dị. Nwa izuzu a ọ dị nwa mbụ a ọnwụ otu ọ dịcha, ma ilebaghị anya n'ime ị ga na-ahụta ofu onye, mana ọ gbara abụọ. Kedu ihe m ji kwuo na ọ gbara abụọ? Ịmụọ nwa mbụ nke mepụrụ akpa nwa, ọ bụrụ nwaanyị, ndị Igbo na-akpọ ya ada. That means the first daughter, nwaanyị nke isi mbụ ahụ nwere n'ezinụlọ. Abịa mụta nwoke, ọ bụrụ nwa nke abụọ, asị ka ọ diọkpara nwoke mbụ. Ịhụ na ọ gbara abụọ, ọ nwere ụzọ abụọ esi ahụta nwa izizi a. Ịhụ na ya nwaanyị nke mbụ a mụrụ wụ first, onye nwaanyị nke mbụ. Nke nwoke ahụrụ nwoke nke mbụ. Ọ bụgoro na ọ ya nwa nke abụọ a mụrụ, ọ ya a ga-ahụtakwa ya asị onye nke mbụ, onye isi ụlọ. Ada bụ nwaanyị nke mbụ, onye isi ụlọ. Maka na ọrụ ha abụọ na-arụ dịcha iche iche n'ezinụlọ. Ọrụ ha abụọ na-arụ dịcha iche iche. Nke nwoke bụ nna nke abụọ a na-ahụ n'ụlọ. Nke nwaanyị abụrụkwa nne nke abụọ a na-ahụ n'ụlọ. Mana nne nke a ga-apụ apụ. Beti diọkpara bụ onye nke ga-anọ n'ụlọ. Naanị ihe m chọrọ itinye n'okwu ha kwuru, maka na ha ekwusichala ihe ha nwere ike ikwu, ọ na a na-ahụta ya n'ụzọ abụọ. Enwere nwa mbụ nke nwaanyị ụwụ ada, nwee nwa mbụ nke nwoke ewu ka a na-akpọ di ọkpara. Ọ ihe m chọrọ ka m tinye na ihe ha kwuru ekwu, ọwụkwa ịbịa kwugharịkwa ihe ha kwuru, maka na okwu ha kwuru dabara adaba. Ndewo. Daalụ rinne Eze nwanyị Chinwenwa. Ogbuefi na nwa ihe ị ga-etinyere anyị n'okwu a? Ụmụnne m ekene m unu. Kene ndị eze nwanyị, ụmụ eze nwanyị na-anọ n'okwu. Kenekwa Apostle, kene onye ajụjụ. Daalụ. Kenekwezie ndị nwere ihe anyị ji wee na-ekwu okwu taa. Nnọọ. Ụmụnne m biko nụ, okwu ekwuchegokwere ya, maka ndị bụ anyị ụzọ bịa, anyị nwawo ndị bụ ụzọ ndị gboo dewere iwu dịla anyị. Onye bịa ọwụ iwu, ọ na-ọbịakwa ọwụ iwu. Okwu ekwuru ekwughị ekwuchie eze. Aha a na-enye mmadụ, aha Igbo na-enye mmadụ kọwara ọrụ ọ bịara ịlụ n'ụwa. Nwaanyị ada, nwaanyị izizi si n'abụ nne ya fụtara ada ezinụlọ. Diọkpala, nwoke izizi si n'abụ nne wee fụtawo ọkpala. Di ọkpala, onye na-eje ozi, onye na-eke ire, onye na-anata ire n'aka ndị ụmụnna. Maka ọnwụ na-achọ nna awụrọ nna, ọ dị ọkpala ka anyị na-enwe anya.
ọbịa ya unu ekwuchego ihe niile anyị ekwu maka na okwu anyị bụ okwu Igbo a bụ okwu ndị gboo. Okwu niile a na-ekwu n'ime nwere ihe ọ na-akọwa. Daalụ nne. Daalụ nne. Daalụ. Okay, o nwere ọnọdụ pụrụ iche na-enye nwa mbụ n'ezinụlọ? Ogbuefi na enwere ike bido kọwara anyị ihe ịghọta. O nwere ọnọdụ pụrụ iche na-enye nwa izizi n'ezinụlọ? Nne daalụ n'ajụjụ ịjụ. Ọnọdụ izizi a na-enye nwa bịara ụwa, nwa izizi bịara ụwa dịka ezinụlọ si wee dịrị. O nwere ezinụlọ ihe eji mara ndị eke, nwee ebe eji mara ndị orie, nwee ebe eji mara abụ nkwọ. Ọ sị na ọ dị wee dụrụ ele onye si bịa ka esi mụrụ. Igbo ka anyị bụ, mana anyị nwere ka anyị si ghọtasịa omume anyị n'ọdịnala Igbo, nkọwa dị n'Igbo. N'ebe m si bịa tụkwa ka ebe ndị ọzọ si bịa. Nwa izizi bụrụ nwoke, ọ bụrụ na ọ dị ọkpara ka ọ bụ, nne ya dulie na-ezigosi ọnọdụ ọlụlụ ulie maka anara ama ama iwe mee. Ọ wee bụrụ nwaanyị ka a na-amụ ya. Ọ bụrụ na ọ na-ezinụlọ ebe nwaanyị, maka na nwaanyị n'ala Igbo nwekwara ọnụ, edurukwu ya ndị nne ya na ndị nne ya edulie na-ezuki ya sie nne na-eke ọdụ. Maka na ọrụ ndị mmadụ na-abụbụ ụzọ n'ezinụlọ, ọ bụ na nwoke bụ ụzọ bụrụ nwaanyị bụ ụzọ, ọ bụ na nwaanyị na-eso nwoke, mana bụ ndị a na-ebu ụzọ na-amaziri ụzọ ibe na-eme na ezinụlọ. Maka na anyị nwawu ndị gboo, iwe bekee na-akpụ ya plan B. Ekwuwe ibe a na-akpọ civilization started from us. Anyị nwawu the first race, anyị nwawu ndị izizi ndị mbụ na mbụ bụrụ okwu wee nee ya anya bụ ebe ọ ga-eje buru ụzọ gbachiri ya. Ada na diọkpala ewefu igba oke, diọkpala na-agba oke, mana ada na diọkpala bụ ovu ọlụ ka ha na-alụ. Maka ọ daa, o nwere nke diọkpala ga-alụ, nwee nke ada ga-alụ. Ọ bụrụ ya na-arafu ndị ọzọ gaba tinye ọnụ n'okwu. Daalụ nne. Eze nwanyị Ngozi Chukwuka tinyetụrụ anyị ọnụ n'okwu a. Ekenekwa m unu. Daalụ. Ịmana ụwa nke anyị ka anyị na-abọnitesi. Maka na ọ dị ka a ga-asị na ife na-achọsisi ifunarị anyị. Nke a bụ eziokwu. Ya na ọ dị mma na anyị na-enwe nnọkọ dị etu a na-atụgharị uche. Anyị nwa nọkwa n'ebe anyị wekwali ya na-amụta ife, maka na ife amamife dị n'ụdị n'ụdị. Eziokwu ka ọ bụ. Ya na ọ nnukwu ọnọdụ ka anyị nọ na kịta, dịka nwanne anyị nwoke bụ apọstụl n'okwu izizi o ji bido, ọ lụtụrụ aka na responsibility ka mụnwa adịkwa duty ya. So na ife a na-atụ na bụ duties and responsibilities of first child, nwa izizi. Nwa izizi a anyị tụsago ghọta na ọ dị ụzọ na-abụ site na okwu nwanne anyị nwaanyị eze nwaanyị Chinwendu kọwalụ nwe ike bụla ada, nwe ike bụrụ diọkpala. Mana ife nwee tụkwasị n'ife anyị na-ekwu kịta bụ fana bụ ọnọdụ fa dị ofu, mana ọ nwelụ ife dị iche, ọ nwere ebe ọ nọ kewa. Nwa izizi nke bụ ada, ndị Igbo na-ene ya anya asị nwa na-anọchi nne. Ma ọ bụrụ na nne anọrọ, ada ka ọ dị ele ịchịkọ ụmụnne ndị ọzọ, ma ndị bụ nwoke ma ndị bụ nwanyị. Ya ọnọdụ ada bụ ọnọdụ nne. Ya ada nọzi second in command to nne.
maka na ọlụ nne bụ nchịkọ ezinụlọ. Ọnya ka Igbo ji akpọ Oliakụ na Odoziakụ. Ọnyanwa bụ onye na-achịkọ ezinụlọ, ife niile wee na-aga. Ya na ada bụ ebe a nne gbadoro ụkwụ ka nyanwa na-esota nne dịka second in command, dịka onye nke abụọ. Ya na ọ kwesịrị na ndị gboo wepụta anya bụ atụmatụ na ọzụzụ ada ga-adị ka ọzụzụ iji na oge zụbi ya dịka nne, onwe obi umeala, onwe obi nchịkọ na obi nchịkwa, ọ dị uchu, maka na nwaanyị Igbo ezuru oke ma ọ bụ na ọ dịrị uchu. Ka m rapụkwu ya ebe a ka ụmụnne m ndị ọzọ wee nwekwa ya etinye. Mana ịbịa na nke nwoke nọ na ọrụ nyanwa bụ isota nna, ịshado nna, mana ka anyị ghọta na nna mụle ọ na-ashado site n'ụmụnna, dịka nwanne anyị nwoke nke ọzọ si kọwa. Ya na ịbịa na ngwuli Igbo nwere obele obi na nnukwu obi. Obele obi bụ obi nke nna aka mkpa, ebe nna mụtalụ di nwere bi aka mkpa. O nwere ike bụ ọ bụ na ya bụ nna bụrụ diọkpala, ịma na ọ ka nọchiri obi nna nke nyanwa nwụrụ anwụ. Mana ọ bụ na ọ bụrụ diọkpala, o nwere ike bụ na ọ pụrụ obi ebe ọzọ ebe ọ ji lụọ ụlọ. Mana ebe a ọ lụrụ ụlọ bụ obele obi ya, site na nnukwu obi jikọọ ụmụnna. Naanị ife ọbụla gbasaa ụmụnna, dịka nwanne anyị nwoke Ogbuefi si kwu, osota nna bụ diọkpala, achọ nna afụrọ, ọnyanwa bụ onye ga-ejerata oke na okeke na nnukwu obi. Ọnyanwa ga-arata webata ya na obele obi. Ife dịka na ụmụnna na-eke anụ, ife dịka na o nwere nwaanyị na-anụ dị n'ụmụnna ewee gbuo anụ. Ife ọbụla gbasara ụmụnna na-eke, ọnyanwa ga-arata oke ezinụlọ nne na nna ya, maka na ọ dịzị ka ọ nọchiri anya. Ya na ọnyanwa bụ nwa ji ọfọ nna ya, ọnyanwa bụ oji ọfọ nna ya. Ya na ọzụzụ a kwesịkwa ịdị iche, ebido na mbụ n'azụ ya ka nwa bụ nna nwale ife oge eji wee kwuo ọnụ okwu ikwulu nkwule ebe ọ bụ. Ka anyị lota na nwa diọkpala ka a mụrụ ya, o nwere ife dị iche a na-emeli ya anaghị emela ada. Dịka n'ebe m si bịa, nwa diọkpala ọma nji ikwu nne lie nri, ma ọ bụ na emere omenanị. O nwere omenanị ndị saịdị ndị mpaghara nke anyị na-akpọ mmalụ ụlọ, ebe a ga-eje omenanị a. Ọ bụ na emeli ya, nwatakịrị ama nje n'ikwu nne lie nri, maka na o jee n'ikwu nne ọbụọdụ si ili nne ọma mba n'ikwu nne, olue n'ikwu nne, ndị ikwu nne ejidie fama nkwe ka ọ na-abịa nne ya, maka na ndị ikwu nne ka nwunye, maka na akara wee bịa mee omenanị ya. Mana ebe eme etu a na ada, ife gbasara ada ọsọ nwa diọkpala. Ndị be anyị kwetakwa na ọ bụ na emere omenanị olie ife na ikwu nne na onwe ike ya bụ ezigbo ya nwa. Mana ọ bụ na ogwulegwu banye n'ikwu nne, ndị ikwu nne ya ejide fama nkwesị ka ọ na be nne ya. Ndị be nne ya wee bịa mezuo omenanị a tupu o wee na ya. Na nsị ka m tụkwasịkwa nka ka anyị maa na ọ nwere obele ife dịtụ iche na-etu esi eso diọkpala, na-etu ife dịkwa iche na-etu esi eso nwaada. Daalụkwanụ. Daalụ rinne. Okwu anyị kwu kịta mee nji lote na amụọ nwoke na ebe m si, na iwu bụ na ndị be nwoke that ga-eje na be nwunye ya with ọkụkọ na ọkụkọ, nnu and some other items, wee je gwa ha na amụrụ nwa nwoke. Mana amụọ nwa nwaanyị ada eme ya. Nwa izizi bụ nwoke, iwu bụ na ị ga-ejeje mee omenanị a. Mana amụọ nwa izizi bụ nwaanyị ada eme ya. So daalụ nne, daalụ. Eze nwaanyị Chinwe nwa,
tinyela anyị ọnụ. Ekelekwa m gị ọzọ. Daalụ. Na ịjụ ajụjụ ndị mbụ ị ga-ekwu ụzọ jụọ, ha ga-ekwu nnọọ kwumachacha ahịa, ha ga-ekwu gị na-ajụzi ka ihe ọzọ ị chọrọ ikwu. Ya na-amaghị otu esi eme ya, otu esi eme ya dị ọnụ ga-ekwurịrị okwu. Ka bụ eziokwu. Eziokwu. Iso nwere ọnọdụ dị iche a na-enye ndị nwa izizi. Ndị nwa mbụ ndị izizi. Ụnụ agbanyekwala m Anambra n'ọnụ ka m nsogbu adịrọ. Nwa mbụ nwa izizi ncha bụ otu ya. Okpukpefe isi anyị na-abụ ndị gboo, anyị na-ekwukwa okwu anyị ga na-ele anya leruo ya azụ, maka na omenala anyị o tegakwa aka o mewere ọwụkwụ ugbu anyị na-akpọ ya ka ọ na-eme. Ọ bụ eziokwu na o nwere a lot of things anyị na-emezikwa omenala dịkwa ọdịnala anyị abịa, ma anyị na-eme ya ma anyị na-eme ya, the effect ya nọbụ ya, ime ya the effect ya nọ ya, ime gị ya effect ya nọbụ ya, so anyị na-aza ndị Igbo n'ọnụ, mana ihe mere anyị ji bụrụ ndị Igbo adịghị m sure na anyị na-emezuto ya emezuto, maka na ihe gbasara nwa mbụ ọ diọkpala ada, o nwere spiritual aspect ha nọ, ọnọdụ ha n'ụlọ dị spiritual, more spiritual than nke anya na-afụ, nke anyị na-ahụ n'anya. Ịjụọ ndị mmadụ onye nwụ diọkpara, ya sị gị na ọ wụ second father, onye na-esota nna ya, onye achọ nna ya achọ ma ahụ ya ya ghọọ nna, onye na-eso nna ya aga eme ọrụ biznes ọbụla mpa ya na-eme, onye na-eso papa ya aga ọrụ ugbo, onye ga-elekọta ụmụnne ya. Ụfọdụ ha na-edi ha ka ha gaa rụọ ọrụ bọị ọsịsọ ka ha nwee ike nyere nna ha aka were zụọ ụmụnne ha. Ha na-eme ya otu ahụ na ọpara nyere aka zụcha ụmụnne ya, at the end of the day ụmụnne ya kpatazie ego, ha nyere aka zụọ ụmụ ya. Ọ otu ha na-emebu ya mbụ. Ọwụtụ ọ na-adị ka a na-ahụ anya ụmụ ihe ntakịrị nke a na-ahụ anya, mana ọkpara maọbụ ada ọnọdụ ha ọnọdụ ngọzi n'ezinụlọ ya na ha ghọtara ya in the spiritual aspect of it. Ndị a na-ejichi ike apụ n'ụlọ, especially onye ọkpara, ọ naghị eji ike apụ n'ụlọ ịga ije abroad a na-aga. Ọkpara na-eji apụ n'ụlọ na ita, maka na ma a na-amụ ya responsibility ya so ya bịa, ọ nọ there with him and ọ dịghị suppose ime ya violate, so ọ pụọ, most times ha pụọ n'ụlọ, ngọzi a na-anọzi n'ezinụlọ ha maka ha hapụrụ ihe ha kwesịrị ihe ịrụ pụọ n'ụlọ. Ha anaghị emecha ihe ndị ọzọ na-eme. O nwere ihe nwa etiti ga-eme, nwa nke ikpeazụ ga-eme, ọ dabara ya, diọkpara mee ya, ada mee ya, ọ na-aghọ ha ahịa, n'ezinụlọ. Now nwanne m nwaanyị eze nwaanyị kwutere okwu ọwụ papa ya wụ aka ji ọfọ nna ya, ọhịa ọpara na-amaghị otu ahụ papa ya na-esi edokwa chi ya, eme ihe niile o kwesịrị ime, rituals niile ọ na-eme, o ji were jide ezinụlọ ahụ ka ha nọrọ dị n'otu, ka ọganihu na-aga. Inwe ike ịkpọ ya chief priest, apostle na ọga ka m tiri ya nke ọ ga-aghọta. Inwe ike ịkpọ ya dọọ ya ụdị chief priest bụ pastọ ezinụlọ ahụ, wụrụkwa apọstụl n'ezinụlọ ahụ, maka papa ya wụrụ apọstụl ọhịa ọwụ, ịghọtara. Mana na ọ nwere ọrụ ọ na-arụ, maka na anyị nwere ebe anyị si bịa. Ọnwụ na ọwa aka ji ọfọ n'ezinụlọ ahụ, ya ahụ papa ya na-eme all those things. Ọ na-anọ n'akụkụ nna ya na-awụ ọchị ihe ọ na-eme. Papa ya na-eji akpụ ya, papa ya ga-eji ihe ochi, wetara m mmanya, wetara m ọjị, ya papa ya ji na-eme ụmụ all those things. Ọ ka ọ mụta echi, ma papa ya nọ ya emewe ihe ahụ. Ọwụ ọnọdụ mmụọ nọ ya, ọnọdụ ga-agọzi ezinụlọ. Ha na-awụrụ anyị ngọzi, ha na-awụrụ anyị ndị ga-egbupụ ụzọ ezinụlọ ga-esi gaa n'ihu. Ị hụrụ ya ụtọ ka ọ dịkwa ebe ada nọ. Ada ọkwa ijikwa ndị mmadụ ha chọọ nwa ọwụ second mother, ọ na-elekọta ụmụnne ya, ọ na-eku ụmụnne ya, ọ na-enyere mama ya aka. Ma otu aka mama ya na-ezipụ ya, na-agwụ ya ihe niile dị iche iche, na-agwa lekwe ọrụ nna gị. Otu ọka ka nna gị na-agwakwa nwa ya, lekwe oke nke nketara ebe nna m nọ, ma achọ gịrị ụmụnne gị lekwe duru ga-eji ya mee. Otu ọkwa ka mama na-agwakwa ada ya nwaanyị.
na-akọkwara ya akụkọ ihe mere nụ, na-akọkwara ya akụkọ ma otu amamiya na-edokwakwa chi ya, na-akpọkwu chi ya, na-achụkwa àjà ndị niile a na-achụ iji jikọ ezinụlọ. Ada ga na-edekwu ya ma mama ya nọ ya emewekwa ụmụ ihe ndị ahụ. So ihe m chọrọ ikwu, anyị na-ekwukwe the physical work ha na-arụ n'ọnọdụ ha n'ezinụlọ, ka anyị na-ahụtakwa na nwere ọnọdụ mmụọ nke kacha mkpa nke ha kwesịrị ị na-arụ n'ezinụlọ. Ọ bụ ọnọdụ dị iche, oke kpọọ ya ndị ọnọ ndị emere ha special anointing. Ọwụ oke dịrị ha na-apụta, ye oke dịrị ha ka ha chi n'ime afọ na-apụta. Ọ nweghị ha na mmadụ a na-azọ ya azọ, anọwụ ọnọdụ dị iche, ọnọdụkpọrọ ọnọdụ dị mma. Ndewo, onye si ka m tikwe na nke ụmụnne m kwukwara ekwu. Ndewo. Daalụ daalụ Apostle, ka anyị bịa n'ebe ị nọ site na okwu ụka ma omenani, kedu ihe ị nwere ike ịgwa anyị? Ndị be anyị kene onye ọbụla kwuru okwu mara mma, okwu nyesia ya na-akpọ very wonderful points. Ihe m na-atụsi aka in different otu ọbụla ọ ga-esi wee dị ka ndị na-ege anyị ntị wee ghọta anyị na-ekwutu. Ihe mara na m ga-atinye n'okwu a bụ na abịa na n'usoro omenala na usoro ụka, ekwu anyị fụkwa na onwerọkwa mọchị dị different ya, na ọkwanụ ka ndị mmadụ si ya, because ndekwa omume ndị Igbo right from kemgbe ka a na-ekwu okwu a ka na-atụ nsị na ọ dịkwakọ ejikwa kọlchọ Igbo wee dee Baịbụl anụ anyị nata n'anya ka Chief Ogbuefi si wee kwuo na n'Igbo abụ ihe fabrik afri na ọkwanụ heavy diners ka Igbo bụ fugo. Oke, n'anya na akwụkwọ nsọ na o nwere nke a na nke edere si na Genesis 27 ka Jacob mụta ọsọ na-eme ka anyị mata that na Isaac na onwe ya karịa Jacob bụ diọkpara afịa bụ Ịsọ. Isaac na onwe ya na Genesis 27:19 ọ sị nwa ya nwoke bụ jee ka ị siere m nri ahụ ị na-adabere esiri m na-atọ m ụtọ. Onwe ya gwara nwa ya nwoke gosiri na ahụ Ịsọ o nyere ya responsibility, o nyere ya obi ya, o gosiri ya na yes na ya je mere m ihe mere m ụmụchukwu ya ya gara jee mee disi na ahụ papi ya, but mgbe o luru nke Chukwu ga-eme nne ya double cross nke a na-akpọ double ibugharị ọnọdụ ahụ na ọbụrụ dị ọkpara gị ya wee mee o mere ebe ahụ a na-akpọ majik. Nne ya onwe ya onye nyere onyinye oge ji wee transfer that blessing, dịka eze nwanyị si wee kwuo na o nwere onyinye mmadụ ji apịa ụwa, ọ nwerekwa n'aka ga-egbochi ya. Ọkụbịa ka na onwe ya wee si nwa ya nwoke Ịsọ jee wetara m ihe ya siere m. Nne ya geteduten wee jee bugharịa fọmat Isaac wee mee nwa ya nwoke bụ Jacob okpunye ya ahụ anụmanụ, because ọ mana na diọkpara na o nwere ka ọnọdụ ya dị. Nne ya wee yinye ya anụmanụ, o wee mee nne ahụ ọsịsọ wee butere nne ya. Jacob wee sị nne ya, nna binye ka irie nri na m emegoro gị nri ahụ ị na-alaiki. Papa ya were ya wee sị ya kezi ka isi wee gaa ngwa ozugbo. Ọ sị ya yes na ochie ya kpopụtere manụ wee
ya afụfụ wee sieri ya dị nri. Nna ya dị hospital si ya bịagodo ka mmetụ gị aka nwa m nwoke because nna nwelu ka anyị na ndị asị o nwelu ka the relationship na-adị, ọ na-adị very solid. Amara m ka m gbanwee ọta ka n'ọnọdụ a mere ndị Igbo ndị nna anyị nwere special love ha na-enwe ndị first born na-anọ ndị isi because ha na-enye ha everything ha nwere obi ha niile. But ka akụkọ a si wee ebe Isaac wee gozibe Bobby Fayose ya ka bụ ịsọ anụ arụ gị ajị gị dị ya nwa okwu dịka Jacob ka nke a na-ekerịta ọsị ya o wee gozie nwa ya nwoke. Abịakwa na omenala okwu otu a ka ọ dịkwa dịka ebe si my father nụrụ nwaanyị na-abụ, nne m bụ second osotere, but dude m ọ mụrụ ọtụtụ nwaanyị, ọ tọrọ nwoke. Diọkpara nwaanyị mụtara asị ka akpọpịa ka ọ gaba Igbo ka ọ gaba akwụkwọ wee ike iteki care of ụmụ nwanne ya. Ndị ụmụ nwanne ma ya mba n'ịkpọpụkwa na diọkpara na ịkpọpịa ofu anya gwara na ofu pịa na ị mara na be ga-echigokwa esi oke kama ka ọ ga-abụ ka ọ nwere bụ diọkpara ka ọ nụtakwa nwaanyị ọzọ, ọ nụtakwa nne m mụọkwara ya nwaanyị na ọ na-amụrụ ya nwaanyị mụọrọ ya 7 girls before Maria na-eme asịwekwa na ọ nidikwa ịnụkwa nke because ihe ọ na-abụ na ọ na-enu nne m azụ onye kwere na chi ya si mba na agụ nwoke na ọma nnukwa nwaanyị ọzọ. Ọkụ otu aka m nwa ya so sa nne m a na-ekwu ihe asị diọkpara saịdị nke nne m ọkwa mụnwa ga-apụtakwa kerekwa okere ahụ. Enwekwara m ada nwaanyị nọkwa ya but o nwere ya ga-asị na onye nwoke mpụta, o nwere ya ga-eme asị na ya ka anyị na-emeditate saịdị nke anyị. Saịdị nke m ga-afụ ya na mụa bụ born ịma ọchị eziokwu ọchị Igbo amaka Igbo ọchị amaka so ka mma ga-atara okwu a ọra na the first born ndọrọ m now as ụmụ abụ the last but responsibility ndọrọ m na ụmụ nwaanyị niile anụcha n'afa ọmụazị now ọnya ka a na-asị na ọ bụrụ na m anọrọ ya diọkpara nke nwaanyị izizi anwụgo, ụmụ nwaanyị niile nke nwaanyị izizi mụkwara ofu nwoke ka ọ mụrụ but mụ ụmụ nwaanyị si ya ha niile the second my mother nwaanyị nwoke nna m kebido jirikwa nwoke mechie so nke izizi a nọrọzi ọmụnwazi bụzi onye nọzini so ọkwa ya mma n'anya n'okwu a. Daalụ rinne. Okwu ikwu nwee ihe olutere m and ka njuzi ya ka ọ bụla ajụjụ ka mma ma m ga-aghọta ya ọfụma. Ọ bụ na nwaanyị dị ime n'ụlọ before di ya wee bịa nnụlụ ya, olue na be di ahụ mụọ nwa izizi ọ bụrụ nwoke, o wee mụkwa nke ịbụọ ọ bụrụ nwoke, kedu onye bụ diọkpara n'ime ha na-abụ? Jụkwa ajụjụ ya ọzọ biko. Ọ bụ na nwaanyị dị ime n'ụlọ ka ọ tụte ime mkpuke, nwoke wee bịa n'ụlọ ya, o wee lu ebe nwoke ahụ wee mụọ nwa ahụ ọ dị ime, o wee mechaa nwoke ahụ wee tụbịa ime, o wee mụọ nwa ọzọ ọ bụrụ nwoke,
kezi onye bụ diọkpala n'ime ha na-abụ onye ọbụla chọrọ isi aza eze nwanyị Ngozi oke ada anyị ogwu ga-amaka mana ogwu isi ya dịkwa na ibe emere n'isi nwanyị nwaanyị na-eji ịnụ amara ma ọ dị ime ma ọ dịrị ime nwoke wụta nwaanyị anaghị ọ bụrụ nwaanyị ma na iji ịga ana ọwụ na akụrụ ya ji pụọ ya ede onye na-ele ana si gị golo ana ụbọchị na-ege ana ka igolu ma ji golu ma ede daalụ isiokwu ọgwụ onwe ezi ọsụsa dị na ya ikwusi gị ya daalụ ihe ọzọ nchọpụta bụ amaghọm mana ka m si wee fụta ndị diọkpala na ndị ada ama m nọ Ngozi ka ha bụ dịla ezinụlọ mana afụfụ ha na-ata abụghị ihe eji ọnụ ekwu ụmụaka dị ọzọ na-esota ha ada alụ ụdị ọlụ ha na-alụ and ha ada ata ụdị afụfụ ha na-ata kedu ihe o ji wee dị otu a n'omenala Igbo Ngozi Chukwuka eze nwanyị biko kọwara anyị ekenekwa gị o nwere ife m bụ n'obi tupu ịjụba ajụjụ a n'ife nwanne anyị nwoke bishọp kwuru maka na ndị Igbo nwere atụmatụ eji akọwa ife niile dịka Ogbuefi nyegola ya atụmatụ kịta eji akọwa onye bụ isi ọkwa ịghọtago maka na nwaanyị dị ime n'ụlọ ya nwere onye chọrọ mana nwe ịnụ na-ara nwaanyị onye kpata iji bido nkọwa site n'iwu ezinụlọ gịnị bụ ezinụlọ okwu ọgbụgba ndụ ịnụ di na nwunye ịnụ nwaanyị nwa ọbụla ọ mụta bụ nwaanyị nke a wee gaa ife bishọp na-ekwu bifo ndị ịza ajụjụ gị mgbe ọ na-akwa welụkwa onwe ya wee maa atụ mana mgbe ọ na-akwa maka Ịsọ and Jekọb nke a na-ezikọ gị na onye na-anọrọ ebe a na-enyi ozu na-eje esi n'ọkpa abụnya bụ ozu maka ọmara ebe isi dị nwa bekee nọ na civilization na-abụrụ nke akwụkwọ nsọ dị ọbụrụ omenala ya ọbụrụ ọdịnala ya ọ ife ọ kọpịtasị n'aka ndị ojii dịkwa ka mụ na gị onye kpatara na ọbịa na-akọwa ife dị anya ọgbagwoju anya ọma nghọtasị mgbe bishọp na-ekwu maka Ịsọ and Jekọb ndị Igbo na-ekwu na-agwa anyị si na ebe ahụ debe ka abụdebe isi ya na diọkpala bụrụ sọsọ maka na amụgo onye ọbụlụ diọkpala na ọ ga-abụgide diọkpala ọ bụrụ na diọkpala na-achọ onye afọ dịka nwanne anyị nwoke bụ bishọp si wee kụgide ya bakịkọ kolukwe maka nyanwa le ifugi ya na mgbe diọkpala na-anọrọ nyanwa anọchiena ya na nwa nke ịbụọ bụ nwoke nwee ike mesịa ọghọọ diọkpala maka na diọkpala dị akọ na ngwulu maka ife na diọkpala nwana ọ bụkwa n'ebe a na-amụrụ nwoke chachalụ ada na-abụ ada bụrụ diọkpala onye kpatara n'Igbo na ndị Igbo nwee ife a na-akpọ gender fluidity nwa bekee wepụtara anyị nwoke na nwaanyị ọkwụrụ ndị Igbo ghọtara ya na nwaanyị nwere ike ịkpa agwa nwoke nwoke nwere ike ịkpa agwa nwaanyị ma olue na omume n'ebe a na-amụtara nwoke cha ada ifu bụ nne aghọọ nwoke ọ nọ n'ụlọ ọma njezide ọmụba nwa ka eziokwu ọnọchi obi maka na obi ama mfu efu ana obi ama mmechi emechi obi ama ndadị obi efu na naanị Igbo nwere ụsafu ife ndị a niile ọ dị onwero sosi ife Igbo gwara bụ na ifefa n'afọ ka emebu nya wee bịasịa n'ịza ajụjụ nke ịjụ maka na ọ nwere ajụjụ ịjụ wee na-ayọ esi nne jụkwata m ajụjụ ọzọ ewere iwe okay asị m na nchọpụta na nwa izizi
ọ bụ diọkpala ọ bụ ada na afụfụ ha na-ata erika ọ dịrọ ka ụmụaka ndị ọzọ amụ sote ha kedu ihe ma o ji wee dị otu a nke mbụ bụ ka m gbazikwa unu maka na ndị Igbo si na a na-agbazi unu agbazi ọsụ anya bụla ozu nwụrụ anwụ ọ bụrụ eziokwu na nwa izizi na-ata afụfụ nọọsụ afụfụ ka ọ na-ata maọbụ ada maọbụ diọkpala mgbe ụfọdụ ọfanwabụli ndị gaa n'ụzọ ọma mgbe ndị bata mgbe ike juru na-arụ akụnụba ju faneli na-ata na-aṅụ mgbe onye ji wee mụ nwa nke nọ na nke ise ike adịrọzi akụ adịrọzi ndị afụ afụfụ eziokwu ya na ọ bụrụ iwu bụ na nwa diọkpala na ada na-ata afụfụ ọ ka amasị m ma ọ bụrụ na eziokwu na fa na-ata afụfụ ọ ka bụ ife magburu onwe ya anyị amara ife mee n'oge gboo mana anyị ji anya kịta wee na-enwe nghọta ife nwee ike ime n'oge gboo tupu nwa bekee abịa ekweta m na agbanyere ya nọrọ mgbe nwa bekee bịa mana ekweta m na ike eji azụ diọkpala oge a na ike eji azụ ada dị iche na ike eji azụ diọkpala na ada kịta ọtụtụ ndị bụ diọkpala na ọtụtụ ndị bụ ada ebe fa nọ wee gbajọ bụ ọzụzụ enyefa ọtụtụ ụmụ nwanyị na ọtụtụ ụmụ nwoke ọtụtụ ezinụlọ na-afụ diọkpala maọbụ ada dịzịa ka ife ji eme ngala azụbazie fa ka na-azụ tolotolo diọkpala mana eziokwu azụbafa ka na-azụ tolotolo ndị indomi na ndị Cerelac na Similac uche adịrọ amamife adịrọ maka na akpụsị anya isi kpasị anya isi epentịsị anya nwa diọkpala ekwesịghị inye izu ka o nwee uche onye bụ afụfụ anyị na-ekwu maka ya afụfụ abụrụ ajọ ife afụfụ bụ ebe amamife uto na uche na-esi apụta ọ nwere ka onye na-atara afụfụ mara ife ọ pụta ụtụtụ odide awụ anya arụ akpọta medi ya awụ arụ kpọta medi ya arịa isi kpọta medi ya enyi n'ọnụ ọ ka dị arụ ise bulu diọkpala ọ ka dị arụ iri bulu diọkpala mana ọ mara asa onwe ya arụ ọ ka na-anyụ nwaamịrị n'elu akwa mana medi na-eme ya na ike narị asatọ nwa onye ogbenye a na-eti ife etu a ka o si dịla ada amamife ọ kwesịrị inweta dịka diọkpala site n'ịta afụfụ ọtarọzinya bụ afụfụ na ije na ngwulu dị iche iche n'ala Igbo inwe ike ị ga-afụ ndị diọkpala bụ ndị mụ na gị ghọta na diọkpala bụ onye kwesịrị na ọma nje obodo oyibo diọkpala bụ onye kwesịrị na ọ ga-anọ n'ụlọ ọ ife anyị ghọta dịka diọkpala ka ọ wee mara ife na-eme n'obodo maka na-aka ji ọfụ ka ọ bụ mana ọtụtụ diọkpala anọrọ n'ụlọ fa jele akwụkwọ fa gụ ife dị iche iche ọtụtụ n'ime fa mgbe fa jili wee lue sekọndịrị skuul fa asọbago nne fa nsọ na ọ na-azụ ụkwụ naanị fa asọbago nna fa nsọ na ọ na-alụ ọlụ ji mgbe fa ji wee jee nụọ nwaanyị na Abuja ma na Lagos nna fa bịa fa ji ekwedo agwa ndị enyi fa na onye abụ nna fa maka na nna fa adịrị ọcha nne fa na-asọpụ oyi nna fa na-asọpụ oyi ya na ife na-achị kọwa bụ mmekọ anyị na nwa bekee gbanwelụ usoro ndụ anyị ozikokwa site n'etu anyị si azụ ụmụaka ya na diọkpala n'ezie ọ bụrụzi iwu bụ na ọ na-ata afụfụ na afụfụ bụ ezigbo ife afụfụ ka eji ama ife afụfụ ka eji enwe uche afụfụ ka eji eto afụfụ ka eji akpọlite mmụọ mana ọ bụrụzi iwu bụ na-etu aka ọ dị so n'ihe anyị bịa n'ala Igbo tata ọtụtụ nsogbu a na-enwe kịta bụ ndị diọkpala na ndị ada nke bụ eziokwu maka na fa ghọtara ọnọdụ fa ọzụzụ enyere ọlụfa aka ịghọta ọnọdụ
so si ife fa nwa bụ ike makwa na mbụ ada makwa na mbụ diọkpala mana ife na-esozi ọmarọzi ka nrapụkwu ya ebe a ka ndị ọzọ wee tinyekwa ọnụ. Daalụ. Ogbuefi, ị na-amụ ọmụ onwe ihe ị chọrọ ịgwa anyị? O nwere ka okwu asị wee tọọ gị iche, onwe ihe ị chọrọ ịgwa anyị? ọ bụrụ ya daji na iwe menụ na eze nwanyị Ngozi ka ekwuchekwa n'okpuru okwu kwumie ya ụmụ anyị niile okwu anyị na-egwu ire dị anyị na mmụọ, anyị si na mmụọ bịa, anyị anakwa na oyibo mere anyị nọzọ iwe anyị bụ, mana anyị etetewego. Ndị diọkpala na ndị ada were na ọlụ ezinụlọ ha bụ onye kwere n'ihe ha na-eme ejiri maka na ọba nwa bụ diọkpala ọ na ọba nwa bụ ada na-atụ onye ahụ ahụhụ. A sị na anụkọ ọma milion na ọgba ụfụfụ na ọ bụ diọkpala abụrụ nọ iwu na ọ ga-eme ka ọnọdụ dịrị ndị ọzọ njọ, mana ihe o ji dịka diọkpala na-ada ebu ọlụ na ọnwa ebe mere ezinụlọ na ọha maka ụmụazị na-agbapụ ndị ezinụlọ si ada anyị nke na-ara ndọrọ nnaba na-ara ndọrọ nnene maka na ọkpala ka ọ bụ ihe ọkpara profession in leadership. Di ibe dibia na-akọwa n'ala Igbo bụ onye ọlụ ya bụ dịka onye nwa dibia si dibia profession in knowledge di ụmụ dị ọka ndị ọkụ na-akpụ ụzụ di ụmụ dị ọka onye na-akpụ ụzụ wee dịgawa onye bịara ala Igbo onye amụrụ n'ala Igbo n'ebe a mụere ya ma ihe o ji bi ụwa tiri afọ karịa maka ihe oyibo wetara onye gwa onwe ya eziokwu ebe anyị na-eje ụzọ anyị na-eje adịla anyị mfe mana ibe meziri n'ụfọdụ n'ime anyị na-eche na ọ maka na ọ bụ ya taa ọ na-elukwa n'elu ọ bịacha nke taa onye ọzọ ọ na-abịa mgbe ọzọ enwere ike mee ya ọ bụrụ na ọnya gara anọ ebe a na-edobe ihe ma ya bụzi diọkpala. That's a reincarnation in the culture of Igbo race. Nke anyị ga-ama ma onye na-ebe ọ bụla onye si na-eje anyị mara amalụ na onye oke onye si mete ka ọ ga-adị wee bịa ọzọ. Daalụ na ụmụnne m. Daalụ. O nwere okwu Igbo a na-asị o ji n'ụkwa na ọ bụrụ diọkpala bụ. Enenechago m okwu a nene ya n'elu nene ya naanị aghọtara m ihe ọ pụta. Eze nwanyị Chinwenwe nwee ike ịkọwara anyị ihe okwu a pụta. Achịa m ọchị maka nchi ahụ ihe nji chi ọchị ajụjụ agaghị abịa ịma mgbe anyị na-agasịkwa ọ tara akpụ ọ bịa tatụkwa akpụ betị ihe ahụ tacha ga ga-adịta ya n'eze ejụrụ m ajụ ka nta ahịa m na eze tupu m asa ga ajụjụ a aga m ebido na ebe ụmụnne m kwụsịrị gbasara na ha na-ata ahụhụ ihe butekwara ha ji ata ahụhụ ihe mekwara na eji tụọ ilu a ị tụrụ ihe mere ilu a ji dị ụdị otu ọ dị ọ bụ na owu otu kwesịrị ịdị ya wụrụ ebe a ghọtara ihe aghọta na omenala Igbo. Ịma na nwanne m nwoke Ogbuefi ọ dị ka nọ m n'obi maka na anyị tetara m n'ụtụtụ a ịbụ n'eziokwu ajọs m nọrọ na-achọ ka mmụọ m gwa m ihe m ga-ekwu. Ajụrụ m 1 or 2 persons ajụjụ ha sachaa m ajụ ha sara m ọ dị mma beta oju mmụọ oju afọ ka m biliri n'ụtụtụ a manụ di and we ya sị m na mana okwu a di and we were the same thing. The master in something. Then we wizard witchcraft. Witchcraft master in craft. The people now what they are. Oh yeah, yes. Oh he they ginger and people asking wizard. People they don't understand. Yeah, I am no to abambindiri. That's right. Na jo. Yes, okay, oh just see dibia. One nwoke ekwuolia master in knowledge
ọhịa ndị bekee na-akpọ wise one. Ya wisdom, wise one. Ịhụrụ ya? So we and di ọwa otu ihe ahụ. Ọwa aghọta na-eme anyị nsogbu. Ma ajụzie gịnịkwanụ di ọkpala? Enwere m ike otu m ti ghọta ya na mmụọ m jikọrọ m, nwere ka ọ ga-awụkwa ihe ọwụ onye mmakwa ya gbazie m olu. Ọkpala, m si ọkpala or staff of office, because onwe ha na-akpọ mkpara na-eji na-eji n'aka. Ya sị m ha wụ onye ji staff of office nna ya. A na-anụsta ndị mmadụ akpara ihe a n'aka chee na ọwa egwuregwu, because omenala Igbo aghọrọ egwuregwu na ọ bụ iyi isi ahụ jide akụbe. The spiritual aspect of that thing ha amaghị ihe ọ na-akọwa. So diọkpara onye ji staff of office nna ya, onye ji ngozi isi ngozi o ji bịara gọziere ha ihe ọjọọ. Ịma na asị Bible mma oko kerotesikwo ya na mma nwere ihu abụọ. Onye omenala ihu abụọ. Ada na ọ gọziri gị ọ pịawa gị azụ. Ọ dipendri iji that staff iji bụ mma. Ada na ọ gọziri gị ọ ya pịawa gị azụ, because onye ji ihe ahụ ga-adị careful, very very careful. Onye na ndị mmụọ na-eme ihe ga-adị very very careful. Na a mụrụ ya ka ọ bịa ghọọ ngọzi n'ezinụlọ. Ngọzi ahụ ga-aghọ ọwụ maka onwe ya, maka ezinụlọ. Ihe ahụ ọ ga na-eme ga na-agọzi ezinụlọ ahụ, ọ ga na-agọzi ya. Mana ọ nwere ihe ndị Igbo pụtara mgba nwa ọwụ na-akpọrọ ha nwa bekee. Ụfọdụ anyị chara ọcha chakakwa ha o. So ndị a bịara n'obodo anyị, ya ndị bịara n'obodo anyị, ndị bịara bịa ma adulterate a lot of things meziri. Ndị nna hapụzie ọrụ diọkpara na-arụ. Diọkpara nwatakịrị ga-adị 10 years a na-agụ ya kwago ọgwụ nna ya eju isi ya achọghị otu o si apụwazi ka ọ pụọ ka ọ ga-akpata ego. Ihe ọ ga na-echeziwe ego kere otu m si apụ aga ịkpata ego. And this thing ọ ka na-eme anyị affect ruo till today. Ụfọdụ ha ga-agha gbawa bọyị ha na-akpata ego ha na-azụ ụmụnne ha amaghị na otu esi eme ihe ahụ na ọ zụchaa gị ga-eshi ike. Ma ndị ga-aga skuul ha gacha skuul ha hụzọ ọpara ha ka onye nọ n'obodo na-egbu nkwụ. Netwezie ha anya ịzụrụ ha ụmụ ha agaghị azụ ụmụ. Ụfọdụ ọpara nne ataghị ahụhụ, ma ndị ada nne nna bịa ka ndị ada nne ha ataghị ahụhụ zụ ụmụnne ha alụzie nwaanyị, nwunye ha na-akọntrolu ha ga-agwa ha ọ nwanne nwoke atara ahụhụ iji gaa skuul. Ha hapụ ha dị ya, ha nọ na vidiyo agbachi ha nkịtị. Ọ wụ ebe ahụhụ ha chi one aspect ebe ahụ afụfụ ahụ ka m jụ maka ya. Ịmara onwe ndị na-arụtụ aka chi ka m kwuo ya, ọ wụ otu ihe a sị ha hapụzie their spiritual responsibility, chụwazie ego ha ga-mee ya mechaa. Ụfọdụ obi ada aha mba. Ịghọtara? Ajụjụ a ga-asakwa ilu ya tụrụ jụọ m ajụjụ ọ ga-asakwa ya ọ ebe o si. So ọ were ebe emechiri ihe emezi, ọ bụrụ nne gị zụchaa unu anyere aka zụọrịa ụmụ ya. Unu kpata ego ahụ ọ wụrụ oke dị iru unu ịzụrụ ya ụmụ ya niile, mee ka ọnọdụ ya dị mma, maka ọ nọchitere anya unu ọnọdụ physically and spiritually. Unu enyere ya aka. Ọ ya mere ụfọdụ ọpara nne mana ha ga-anọ n'ụlọ dokwa ezinụlọ ha, mana maka mkparị ha na-enweta ebe ụmụnne ha ntakịrị nọ meziri ha ji pụkwa na-aga achụ ego ahụ, mere ụfọdụ ha ji hapụcha gachaa n'obodo oyibo ga nọ na-atakwa ahụhụ maka ihe ha hapụrụ n'ụlọ. Ihe ahụ ha hapụrụ, ihe ahụ ha na-emeghị ntị gị ọ na-apịawa azụ. Ọ ya na o ji apịawa most of them azụ n'ala bekee. Ụfọdụ a na-egbu ha lọta, ụfọdụ ha onwe ibu na ahụ ha na-ada dị too much. Ya dịka nwanne ha nwoke ndị nke ha tọrọ atọ ọka ha enweta ahịa. Nke ahụ physical aspect ka m na-ekwu. Ndị ada ka a bịa zụwa ndị ada na skuul, isi ekopụwa ma ndị nne ha, isi ekopụwa ma ndị nna ha. Ụfọdụ ha awụ nwa dọkịta, ụfọdụ ha mechara nwa ada ha alụghị di, ha na-achọ maka ha zụrụ ha na skuul ha ghọọ ndị ada, onwekwa onye ka ha. Ịmana nke eze nwaanyị kwuru nke na-eme ugbu a, achọrọ m isi ebe o bidoro pụta ha jagajo nwaanyị. How did we get here? Kroto si bido otu a ka ha gawaziri skuul, ha achọkwaghị m ha associate with otu ahụ nne ha na-esi eme, ma idokwa chi ya, ma otu ahụ ọ kụzichara ha, ma ịmadị ebe a na-arụ ọrụ ubi, ebe ihe niile otu nne ha kụziri ha, ihe ha ma nne ha kụziri ha, a na-ekwudi ya outside ha. They pretend they don't know about it. Ha agago skuul, hapụ ọrụ ha kwesịrị ịrụ n'ezinụlọ. Ụfọdụ ha maka ha hapụrụ ọrụ ha kwesịrị ịrụ n'ezinụlọ kwesịrị wụrụ ha ngọzi, wụrụkwa ngọzi ebe ụmụnne ha nọ, ha abịazie ha tawa ahụhụ.
ị ga-ahụ ndị ada ha megide ọfụma gị hụ all of a sudden ha gbatuo bịa tawa ahụ ụfọdụ ha mechara ihe ma ịlụ di ma ịmụ nwa a lot of things na-eme happen bịa ugbu a ha steji ha nọzi ugbu a ịwụzi problem na ezinụlọ ile anya ọkwa ha na-awụzi problem na ezinụlọ na ọ bụrụ na ọpara nne megide dị frustrated ya erewa ala nna ya ada bịa ghọrọ ịhụrụ ya ada bịa gwọkwa problem so ya wee ebe ezinụlọ si gbakasịcha because ha amaghị their responsibility now ugbu a ha na-akpatazi ego a na-emezi ihe eme ka ọ dịrị otu o kwesịrị ịdị atụwazi ilu a na-atụ ụmụnne ya na ọ nwekwara ihe ọzọ na-eme ha spiritually ka m kwupụta nke ọzọkwa maka na nna gị dokwa chi ya doma ya ọfụma ya dị mma mee ya dị mma ya na-agọzi unu ụmụ ihe ndị ahụ nna gị mere nwere expiring date ọ ga-enyegide blessing ya kwụsị inye blessing ya ụlọ nna onye ahụ anọzikwa ya ọ nwere mgbe ọ ga-agọzigide ngọzi ahụ dịrọ para ya hapụ ngọzi ahụ hapụ ụlọ ezinụlọ ya gawa obodo oyibo ụmụnne ya ntakịrị ndị ka nọ n'ụlọ gị hụzie ha ihe ọbụla ha kpasara aka ya na-aga nnọọ maka ihe ahụ nna ha mere ngọzi ahụ nna ha nọ na-adọtara ha tru aka ego ọfọ ịma aka ji ọfọ na ihe niile ha zụ ha n'ime ha ya gọziwezi ụmụnne ya ntakịrị ụfọdụ ha zụwa ahịa gị hụ ha na-abazi anything ngọzi ahụ dịrị ọpara ya hapụ ya pụọ ịhụrụ ya so ihe akwa ihe na-eme ha ji ata ahụ ha tọwazi ahụhụ a abịa tụwazi ilu a na-atụzụ ilu ya so onye ka akawa ọpara gburu onye aka o ji n'ụkwa na ọ bụrụ ọjọkpala gburu ọgwụgwọ kwesịrị ịdị ọgụdị na-eji ama na ọka anyị ilu ahụ atọghị ụtọ ọ dịghị mma ọ na-ewetu ha it makes them ọ na-eme ha ụfọdụ ha na-adịzi iberibe ụfọdụ ha wụzi ndị a na-achị ọchị ọ na-eme ụfọdụ ha chọtụghị take their responsibility achọghịzi ịgba mbọ hụzie na ụmụnne ha ntakịrị na-emezi ihe ọ bụrụ twistik a ga-eme ha kpọwa oke na Amerịka oke na Germany onwe nke ha ga-eme they keep calling phone calls if every little thing ha ga-eme ha na-akpọzi ụmụnne ha ma ndị gasị mpa ha ji ụgwọ na chọọchị 3,000 ha kpọwa phone call ka nwanne ha na abroad weta ego 3,000 a ga-akwụ kwụọ ụgwọ mpa ha ji n'ụka ịhụrụ ya ọya mbirimbi okwu wụrụkwana ihe bidoro ihe a ọya budokwara n'ebe anyị nọ taa ndewo daalụ nne anyị ga na-achịkọtazi okwu maka na oge anyị na ọ na-aganarịzi anyị kedu ọdụmọdụ anyị nwee inye ndị nwa izizi na ezinụlọ apọstụl ka mbido ebe nọ na nkenke ọdụmọdụ inwe ụmụaka izizi ọdụmọdụ nwere ihe ndị izizi bụ ọha nwee onwe fa wee mara oke lụrụ fa na ihe ha kwesịrị ị na-eme because na Chineke na onwe ya like kwuru nwa izizi because kwuru na Exodus 1:2 ọ sị na Chineke sị na nwa izizi belong to ya n'ụlọ ọbụla ụmụ izizi ihe nwa na Jizọs na onwe ya nwa nke Chukwu bịakwara Chineke wee serious na nwa izizi m na na-enye ụwa n'ihe nwa ọrụ onye ọbụla onye kwetara n'ime ya ga-enwere ndụ Chineke like ihe ọbụla bụ nwa izizi but abịa n'ala Igbo izizi na-adị ha nọkwa ka sacrifice kwa ha nọkwa ka sacrifice ka ọ na-afọrọ nna onwe ike ihe si wee dị n'obodo ofu ihe n'ezinụlọ anyị na-eche anyị ya ga-ekwu bụ asị nwa izizi ka a ga-ewelụ na-agwa na-alụ nwa izizi mee ife ihe adị and mgbe gboo a na-eme dat ife na akwụkwọ nsọ 2 Timothy 27 ọ sị na a king nọ agha dị n'obodo and ndị ọkpara ga-ewelụ na ọ bụ na the man aka nkụ nwoke n'anya wee fụ na the only thing ọ ga-emenwu bụ ịkpọrọ nwa izizi sacrifice ya to Chineke
Chineke na nwa izizi akwụsị ọnọdụ a na sacrifice ọsọ mee ka matara na Chineke na onwe ya bụkwa ka nwoke a si mee ya obi chi narị ya ozugbo ọdụ a ga-esi ụmụ Israel Chineke abịa ụmụ Israel ozugbo jọjụbafa sokwuru ihe anụnwa na be nna m sef anụkwara m the history mgbe gboo na nwa izizi dị ọkpara nna anyị na afọ esi ike ihe a nekwala ya asị na enwe izizi ahụ na-eyiri ya na ndụ something in the history as na-eyiri ya na ndụ si wee na mgbe mgbe si akwụkwọ emekwanụ ndịkọkwana so ka iwe fụ na anyị na-advice ụmụ ndị Igbo na ndị first born ndị izizi ijisi ike kwete n'onwe mee ha ma emenwu to keep the family to move forward happy give up because go up we take the responsibility because ha when allow that low fa obodo adị mma ọwọrọ ga ọ dị ka otu anọ na side nne m mụ afụkwa na awụ m izizi as dị ọrazi na spiritual physical na ndị eme ka o si because of them not and is a na self ike kwukuziri fa chọkwụzie na self ị na-akwu okwu ị na ala Igbo a na-asị ka hapụgodi ya na ya nwa bụ dị ọkpara na onweghị ya nwere na ọlụ na nke bụ nke toro na nke azụ nke ikpeazụ ọka ego uche ego ịmago nwezie that condition kwesịrị otu a ọkwa ụmụnna anyị ebe ọ bụla ha nọ ka ha nwee ike ijisi ike that spirit a ji bụrụ ndị izizi will come and move forward. Daalụ Ogbuefi Obiefuna ndụmọdụ inwere ndị nwa izizi. Biko ndị Igbo daalụnụ, ụmụnne m daalụnụ. O nwere ọdụmọdụ a na-adụ onye izizi suppose ịma ọrụ ya ji bịa onye ọbụla ụdị ọkpara bịagoro ụzọ ya ji ebe nne ya ji jụọ ka ndị buye ụzọ si mee ọdụmọdụ adụgo onwe ya onye bụ onye ada ije ọwụ na ị nọ n'ezi wee too ị na-aje jụọ ka esi eme anara adụ ọdụ Igbo na-anyị ji ọdụmọdụ a na-adụ wee mee ibe na-ete aka onye bụ ụdị ọkpara tote ya chọrọ ego ya na be nne ya ji jụọ ese onye bụ ada ya na be nne ya ji jụọ ese maka ibe mebe ọ be nna ya ka agha esi wee jụọ ese ibe mebe ga-asa adịsi ọ bụrụ ihe ama ụmụnne m anyị bịazi mebezi ibe na-emezi ibe ka ndị enwere ebe ha nwere mkpụrụ enwere ebe esi kọọ ha na nwee ebe esi doo mkpụrụ wee chebe ibe ọdụmọdụ agha adụdị ọkpara ibi wefute oge na-be nna gị enwere ezinụlọ Eke nwee ezinụlọ Orie nwee ezinụlọ Afọ nwee ezinụlọ Nkwọ ije jụọ ndị ichie ndị okenye ndị ọzọ ndị eze mmụọ jụọ kedu ihe dịbe anyị kedu ka esi eme ihe dịbe anyị kedu ka esi agba oke na be anyị kedu ọrụ m ga-alụ maka na ụfọdụ n'ime anyị amụrụ anyị na nnukwu obodo ọbịazịa mee ekwu okwu ịnazi n'ama a na-abụzi ndị nọ n'ama asị ndị ajọ mmadụ ọ nwere ọdụ ọzọ agha adụ mmadụ ka nke mmadụ dụrụ onwe ya mana anyị sụkwa ka adụ ụlọ ọdụ ndị diọkpara na ndị ada onye ọghọtara anya na-adị enyi ya akọwali ya a na-akọwali ya ọ na-edetu o nwee kọwalụ ndị na-esi ya daalụ eze nwanyị Chinwenwa biko tiela anyị ọnụ ọdụmọdụ ma onye ọbụla nwee ike ikwu asịsị adụtụ n'ọdụ onweghị ị ga-agwa anyị ụgwa ọdụmọdụ otu a nwanne m nwoke bụrụ ọwa eziokwu ebido na-adụ ọdụ ọ na-eme ka ihe taa aka ihe a nwere ike ikwu
onye na-enweghị ihe obi onwe ihe ọ na-akụwa Mm. ihe emewe ịjụwa gị ịjụ onwe gị ma ịma ebe mmiri si maa gị ị gaghị ama ebe o si akọ gị Mm. anyị na-ajụ ajụjụ anyị jụọkwana anyị na-ajụ the right source anyị na-enweta answer to the right source ihe m chọrọ ịgwa ndị na-ege m ntị ọha na eze ndị na-ege m ntị ma ịwụ ada ịwụ ọkpara ma ịwụ nwa etiti ma ịwụ nwa last born ịhụ na this universe anyị nọ this forces of the universe the power nọ ya o nwere usoro principle laws na-eso ya ma ekwenyere ya ma ya ekwenyere ya ọ na-arụ ọrụ awụ ihe eji ekpere anaghị eji ekpere ekpepụta ya m na-ekwu nke a na-ekwu ya na-ekwusi ya ike now here is bringing me back to ihe m chọrọ ikwu a sị gị ihe ji okwu okwu m kwuru the solution of a thing is in a thing. Yeah. Ọsịsa ihe nọ n'ime ihe ọsịsa ịma na ile anya nsogbu dị ọwụ naanị na ha na-ata ahụhụ na-enweghị ego ihe ụwa dechiri ihe ụfọdụ ha nọ n'ọrịa ị na-anụ all of a sudden gị na-anụ kidney problem gị na-anụ prostate cancer gị na-anụ na mmadụ bara ụra hie ụra o tetaghị ihe a ga-eme achọgba onye mere gị ihe nọ around ihe niile a na-eme anyị nwa anyị na-achọ onye na-eme anyị mba ihe na-eme anyị nọ anyị n'ime ihe na-eme anyị si anyị n'ime and m sị gị 99% point something problem anyị nwa and the solution ya nọkwa the same 99% point something nọ n'ime anyị ya hụ na o nwere nke mmadụ mere anyị eme ọnwa ntakịrị anụ nwatakịrị ahụ ọ kwago nwa mere ala ka ọ bata anyụ anyị gwere chance o ji bata ị hụrụ ya so ama gbakọsụ kwebe ihe nwanne m nwoke kwuru it still depends on you ịchọrọ ịchọta solution gị lee anya in a situation somebody nwere nsogbu na-enye ya nsogbu na nsogbu ahụ si na agbụrụ ya nsogbu ahụ si n'ezinụlọ nna ya onye a ga-ahapụ ezinụlọ nna ya gawa ala Yoruba na asọ nwere one powerful preacher n'ọda na-ahụ ọhụ hapụ ezinụlọ gawa ala Yoruba gị chọda powerful meanwhile your solution nọ right na ezinụlọ nna gị ihe ị kwesịrị ime ị na-eme gị ya ahịa anyị na-agbagharị ọwụ ga-amejie ezinụlọ nna gị otu Ogbuefi nwanne anyị nwoke si were kwuo ya m sị gị na ọsịsa ihe nọ n'ahịa ana ọzọ m chọrọ ikwute okwu ndụmọdụ ebe a ka m ga-enyezi ndụmọdụ nyezie nke kachasị nke ndị ọkpara ka nye ha ndụmọdụ a ihe ị ketara na ebe nna gị si n'aka nna ya keta ya o jiri ike ụmụ ihe ndị a sị gị mmụọ gị na ụmụnne gị kee ya gị ụlọ ebe ka m bi ebi wuo obi m wụrụ ụlọ m ga-ebiri dị ya ọ bụghị ebe ị ga-anọ gị na nwunye gị achụrụ ụmụnne gị chụpụ nwanne gị nwaanyị gara di ọ dabara ya ọ lọta gị enyi ya otu ọnụ ụlọ na ezinụlọ nna ya ahụ otu o kwesịrị ịdị nwa achụrụ ọsọ o nwere nsogbu ebe nne ya ebe a lụrụ ebe nwanne gị nwaanyị lụrụ di ọ lọtakwa ọ bụ oke dịra gị inye ya ụlọ ebe ọ ga-anọ adịkwala anya ukwu mee ka oke nna gị otu o kwesịrị ịdị because ibughị ụlọ ahụ ala ịpụkwa onye ọzọ ewere ya eziokwu unu emekwala anya ukwu ada ụfọdụ na ihe na-ewute ugbo ada nne na-elezi nwanne ya nwaanyị nke dị ntakịrị ka alụta di dị mma ọ ego ga-emewe anya ukwu mba iwu nne gị na-emere nwanne gị nwaanyị nta anya ụfụ anya ukwu ọ miniri iwu nne na-emere nwa ya anya ụfụ na ọ na-aga n'ihu unu aga m agwa unu ihe karịrị nwanne m ihe Ogbuefi gwara unu ehe ị na-aghọtaghị la a ga-ajụ ajụjụ ịjụ ajụjụ agwagote esi eme ya emejie ihe ọ bụ ihe nwere ike ịgwa ụmụnne anyị o nwekwa ogologo okwu nọ n'ụka mgbede ọ dị always very forward ndụmọdụ onye ọbụla ga-adụ onwe ya maka na the answer to a thing nọ inside a thing answer ihe ahụ ị na-achọ nọ n'ime gị ya ọ na-emegote esi eme ya ga-ajụ ajụjụ it still comes down to ga-ajụ ajụjụ n'ikwu nne gị na ebe nna gị ga-ajụ ajụjụ ka amara otu esi enyere gị aka ebe a ka m ga-ahapịa ndewo daalụ nne eze nwanyị Ngozi Chukwuka mechiziela anyị okwu nke taa ụmụnne m ekenekwa m unu bishọp ana m ebunye ya ukpe ekene Ogbuefi ekene ngiri nne eze nwanyị ibe m ana m ekenekwa m gị
ndị Igbo ekenekwa m unu n'ofu n'ofu. Ụzọ Thank ndụ you. anyị ka anyị na-achọ. Ụzọ ndụ anyị ka anyị na-achọ. Anyị nwa ka ọ dịlụ ịkọ akụkọ ụwa nke anyị. Ọ bụrụ ndị bịara abịa ga-akọla anyị akụkọ ụwa nke anyị. Ana anyị wee sị na anyị amarọ bụ okwu ụgha. Okwu ụgha na-eweta ọnwụ. Ọnwụ bụ ịdaghachi azụ na agalụ n'ihu. Nwoke ọbụla bụ onye Igbo, nwaanyị ọbụla bụ onye Igbo ga-amụtalili ada, mụta diọkpala. Ya ka anyị na-ekwu maka diọkpala, ọ dịka a ga-asị nọ ndị dịbu adị. Ọ bụ na ifuru onwe dịka ọdụ nwa na nwoke n'afọ nne na nna ya na ezinụlọ nne na nna ya, ifu onwe ịbụla ọdụ nwa na nwaanyị. Ọnọdụ ọbụla ịbụla ada, bụlụ diọkpala, bụlụ isi, bụlụ ọdụ, bụlụ ọnụ n'etiti. Elofuna na emesịa na ị ga-ekuni na ị ga-amụta diọkpala nke mụta ada nke eziokwu. Ya na ndụmọdụ m ga-ebidogodu na isi mmiri. Kedu ndị na-akpọ isi mmiri? Isi mmiri bụ ndị bụ fanwa bụ ezinụlọ na-amụta ụmụaka. Ọzụzụ ka ebe a ka m ga-ebido. Ndị Igbo sị na nne ewu kụla agbala, nwa ya enele ya anya wee na-akụlụ. Ya nọ ije ndị bụ nne na nna ga-aka nwata ga-aga. Ọ bụ na ndị bụ nne na nna gaa ije ndị na-amarọ ife, nwa ama ife. Ebe a bụ ebe mụnwa bụ Adaobi jele si wee fụ nsogbu na ebe m ga-ebido wee nyebe ndụmọdụ. Kedu ka ada ga-esi wee malụ? Kedu ka diọkpala ga-esi wee malụ? Ma ọ bụ na nne na nna zoli agwa anya, ịfụ ndị ụmụnna gị gbalụfụ ọsọ, ịfụ asụsụ gị gbalị ọsọ, ịfụ obodo gị gbalị ọsọ, ịfụ ukwu ụdara dị na be nna gị wutuo anya maka na ọgịnị na-ajọ ife. Ịfụ ukwu ọjị dị n'obodo gị wutuo anya maka gịnị na-ajọ ife. Kedu ka ọ ga-esi? Mmadụ ga-akụzili ya na ife ndị a dịkwa mkpa. Ọtụtụ n'ime anyị ka m yuzube term English post colonial, mgbe nwa bekee bịa n'ala Igbo wee nọcha wee na-ana wee sị na fa n'ebe a ndị Igbo fụrụ onwe fa, na nnukwu obodo a ndị Igbo fụrụ onwe fa, wee nyefee ọchịchị nnukwu obodo a fa kwakọla akwakọ. Ọtụtụ ndị nke anyị ndị Igbo bụ fanwa bụ ndị jeelu nwa bekee ozi, chọọ ka nwunye fa dịka nwaanyị bekee na-abịa afụ colonial master ya na be anyị. Anyị ma na fa bịa na Eliza ndị oke nne fa ama nkwe ka fa lụọ ọnụ, maka na fa bụ ndị bịa ịfụ nwoke bụ onye ọcha na-achị n'obodo. Fanwa bụ ndị ọcha na-achị n'obodo, ndị be anyị a na-alụlụ fọlụ, nna anyị fa na-alụlụ fọlụ. Ụfọdụ onye alụfa moto, ụfọdụ ụlụlụfa kọtụma, ụfọdụ ụlụlụfa ife dị iche iche ka ndị bekee a na-ana. Fanwa chọọ ka fanwa dị ka ndị bekee. Ebe a ka anyị si wee nweta ọga na madam. Igbo adịghị azabụ ọga, Igbo adịghị akpọbụ madam, maka nọọ ka madam dịzịa ka madam nwa bekee bịa na-anyazi nwaanyị. Onwe ndị na-akwọli agba na etufa nwasikwu ọkwọlụ nwa bekee. Ụmụazị niile amụta, ndị Igbo niile amụta since 1940 1945 wee bataba wee lue tata. Ụmụaka fanwa mụta pachi ọkafa dị ka nwa bekee, na-asụ oyibo ka nwa bekee, jee akwụkwọ ka nwa bekee. Na nke bụ eziokwu bụ na ọnọdụ diọkpala n'ala Igbo ka adịbegodo ada n'ofu ọkwa bụ na diọkpala emerọ diọkpala ka ọ bụla ọgaranya. Diọkpala bụ ndị diọkpala bụ fanwa bụ ndị na-echebe obodo. Fanwa na-anọ n'ụlọ, fada apụ apụ, fanwa na-ama ọka anyị, fanwa na-ama ọdịnala, fanwa na-ama etu esi arụ ego nwaanyị, etu esi anụ nwaanyị, etu esi agụ nwa afa. Fanwa na-ama ụmụ ife ndị a niile. Fa na-ama ebe mmụọ dị iche iche dị na-echebe obodo. Ọ maka ifi nke akpata na fadị ọ dịka a ga-asị na fada agarịrụ. Nke bụ eziokwu bụ na
ezigbo onye ụkọchukwu ekwesịrị ịbụ ọgaranya, maka na ife bụ ọlụ a bụ ife Chukwu na idebe ife niile ka o si kwesị, ka ndị ọzọ na-abịa abịa wee nwee ike wee fụ etu o si dị. So na fa bụ custodians ekwesịrị ịnọ fa, ya na anya ga-elu fa anyị, fa ga-enwe obi umeanị. Ọnya ka Igbo ji si oji n'ụkwa na ọbụrụ diọkpala bụ ụlọ nna fa na-eri mmiri ka fa ga-inherit. Ụmụnne fa ndị ọzọ kpatago ego eje lụọ nnukwu ụlọ bilisie. Ọ nwere ka ọ na-alụfa na diọkpala, ma ọ bụrụ na mgbe diọkpala bụ diọkpala n'ala Igbo. Ọnya ka ndị gboo, maka na inu a bụ inu gboo, oji n'ụkwa na ọbụrụ diọkpala bụ a na-ene anya na aya enyela ya aka. O nwee ike inwe uche ọ ga-enwe akọ na uche nwa amamife, mana ọ ma mpụtụsi ego n'akpa. Ya na ifelue n'ego ndị ọzọ mee, mana ifelue n'uche na amamife na akọ na uche sikpọ diọkpala. Mana anyị mana ka nwa bekee na-asị na ife a dị iche, maka na diọkpala nọrọzi n'ụlọ. Ọ bụrụkwa na ọfa ncha, ụfọdụ na ụfọdụ anọrọ, maka na anyị gụbazila akwụkwọ chibefada. Kedu maka ụfọdụ diọkpala chi fada, ma ndị bụ bishọp ma ndị bụ ụkọchukwu? Kedu ife anyị na-ene anya na fada ama? Kedu ife anyị na-enye anya na fada emela obodo? Onwerozi. Mana ọnya ka m ji kwuo sị nọọ ọzụzụ anyị na-efa etu anyị si zụ nwa ka ọ dị, etu anyị si wee sodebe mma ka mma dị nkọ. Ọ bụrụ na ya amụrụ ya na ya ezoro ya ọma nghọ nkọ. Mana dịka na mmadụ bụ mmadụ na onye ọbụla nwere akala aka, ndụmọdụ m ga-enye onye ọbụla bụ diọkpala n'ọnọdụ ọbụla ọ fụrụ nwunye na onye ọbụla bụ onye Igbo, maka na taa ị nwere ike ịma mbụ diọkpala, mana echi achọ diọkpala afụrọ gị nwa awụ diọkpala, maka na ebe ahụ debe ka abụdebe isi. Ka bụ inu anyị Igbo iji gwa anyị na ọ bụrụ iwu bụ na onye bụ diọkpala ya edu ezinụlọ wee krọs bata n'ifọm. Enwe ike echini na ama mfụzi diọkpala nke osote diọkpala ghọọ diọkpala. Enwe ike echini na ama mfụzi ada. Ndị Igbo na-akpọ osote ada. Ebe m si bịa na-akpọ osote ada unu nne aghọzia ada. Ya na onye ọbụla bụ onye Igbo dịka anyị si ghọta, na-agbanyere maọbụ ọdụ nwa maọbụ isi maọbụ diọkpala ahụ, kwụ obi umeanị na anya ilu ana. Anya elurọzi ndị Igbo ana, anya eluru anyị ana. Sọsọ ife anyị na-achọ bụ anyị dịkwa ka ndị Yoruba, anyị adịkwa ka ndị na-eti isi n'ala, anyị adịkwa ka nwa bekee. Onye Igbo anya elurọzi ana. Ọ mara ọtụtụ ndị Igbo ka anyị ra na-ekwu okwu akịta na ndị na-ege ntị. Ọtụtụ amarọ mgbe eji akọnye ji, ọtụtụ amarọ mgbe eji akọnye akpụ, ọtụtụ amara ife a na-eme akpụ wee sụọ anya nri ọbụlụ nri. Ọtụtụ ga-agwa gị na akpụ adịrọ mma, gị lie wheat na wheat makale. Ya na obi umeanị na anya ilu anyị, anya luke n'anya anyị. Onye Igbo anya luke n'anya anyị, ndị Igbo anya luke n'anya anyị, ka anyị fụọ onwe anyị n'anya, fụ nke anyị n'anya, ghọta na ọnọdụ ọbụla onye Igbo ọbụla anọ na o nwere oke na ọlụ kwechie. Ya n'ebe a ka m ga-eweta anyị isi njedebe. Daalụ nne. Ekene m unu niile. Apostle Charles Ibekwe, eze nwanyị Ngozi Chukwuka, Ada bụ Ijele, Ada Obu Ijele. Ekene m gị eze nwanyị Chinwenwa. Ekene gị Ogbuefi Obiefu. Na daalụ nụrụ nne. Onye ọma gere ntị na onye ọma ka ga-ege ntị. Anyị na-ekwu na mgbe ị gechara ozi a ihe anyị tinyere ọnụ na ya taa, na o nwere ihe ị ga-ejide aka, ana o nwere ihe ị ga-amụta, ka ọ dị mgbe anyị ga-abịa mgbe ọzọ. Ekene m unu, ka anyị na-ebi n'udo n'afọ nwa anyị n'anya, ka ọ dị mgbe ọzọ. Daalụ nụrụ nne. Igwebike TV ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụrụ.
ndị papa ndị mama ụmụ okorobịa ụmụ agbọghọbịa ụmụaka geenụ ntị. Igwebike TV ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV ọ bụ ọkachamara ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu.